Chukwu Ụmụọchụ. And when the going is tough, most of them will disappear. And may never come back. Ahụ otu ọ dị. That is what I mean. And that is what I'm saying. To say they love you. They Unu wanna keep. kwụtụwara ha aka biko. When we going to school, you should keep their good friends. And when we going is more than good. Biko unu na-akụpụrụ ha aka na ọdịdị nso. Unu lọpụrụ ha aka biko nụ. One, two. Unu eweliwe biko. But when we going becomes dark, many, many of them. Hallelujah. Hallelujah. Ka ha na-esochi ụmụ okorobịa ọkwa ala. Unu jisie ike. Woo! Ọ bụ otu ọ dị. Ọkụ ala mma mmanụ o. Ana m ekele Lady Oluchi Nwosu. God bless you for all the empowerment. God bless you, Oluchi Nwosu. Onye nwanne m. Ọ bụ otu ọ dị. Aha. Ụlọ aganụ. Ụmụ ọchịla aganụ. Ah, ụmụ Chukwu na-aganụ. Ahụ otu ọ dị aka n'akwụkwọ n'ebe a. A na-akụkwara nna aka ebe a, ọkwa ala. Biko, unu anọchila ndị ọbụla iwu biko nụ. Unu anọchila ndị mmadụ iru biko nụ. MC, I like to work now. I like. Ka bụ ndị ụmụ Chukwu biko. And that, Ahụ otu ọ dị. and that is what I mean. Na-eme Isaac, ka anyị keela. I will recognize all the past and present expo. Ọ bụ otu o kwesịrị na-adị. Bikonu. DGC bikonu. But when we go. Ndị nọ n'ọgbọ ọgbọ Obi ụtọ. Those of them that don't want to participate with us, those of them that stay away from community services. Biko, ọ bụ otu ọ na-adị. Ọ bụ otu ọ na-adị ụtọ. Lee ka o si dị mma mmekọ nke ụmụnne. They put their hands together. Iburu obodo anyị elu. A na-asị ndị ome tupu gọ. Aka. Biko, eji m ohere na-akpọ PJ. Ọ bụ otu ọ dị. Hey, biko nụ ndị ole bụ ndị a ọchakwa obi ụtọ wa. Ah, ọ gịnị? Ọ bụ otu ọ dị. Ị chọrọ ịga ọnụ abụọ gị bịa nwa. Ya awa aka ọnụ abụọ. Aka ndị n'elu. Digital ladies, all the digital ladies, Ụmụahịa branch. Awụ gịnị na-eme? Otu aka ọ dị. But when they go in, becomes Onye Chineke mere mma, ya na ya exhibit. Unu bịa lere ndị ome nọ na akwa. on and so forth. But when they going is tough, Ndị ọbịa dị nsọ ile ele bara Chineke gọzie unu. Woo! Oh, Daddy. Ah, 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 ah. Woo! Hallelujah! Even say of a truth na m bụ nwaanyị isi mkpi. I tell us today, Chineke na-alụ m. Asị m Jehova, onye ọ masịrị ituwe m ugo dị otu a n'ụbọchị nke taa. Ọ bụghị m ji onwe m. Ozugbo na ozugbo na ozugbo. Ụnụ mama ka esi efeta. Ụnụ mama. Thank you. Let somebody shout hallelujah. Ama m ekele PJ ekele. Praise the Lord. O zuola nụ ka ọ kelee nụ. Ọ kelee ka PJ ga-epu ụzọ ekele. Ihe a na-akpọ ya Enugu dance, ya bụ egwu Enugu. Iburu onye Enugu ọ bụrụ na na-akụkiri, ị ga na-agba egwu akpa. Ọrụ egwu dị Enugu ka ọ na-akụ ugbu a. O sibirila. Ala onye, ah, onye, onye eze onye, ugo eze onye, ọdịkọta mba onye, ugwu mba onye, ala mara ndị dị mma, ah, onye, onye. Ala mara ndị dị mma, ah, onye, onye. Ọndụ masị nọ n'ọgbọ. Ihe a wụ egwu ndị Delta Steeti ka. O sibirila. Were anya yọ kwụba ahụ. Nwayọ. Nwayọ. High Chief Ọwọ́ Baba. The next group, Omaka should be getting ready. Omaka should be getting ready now. Oyoyo. Ndo. Ihe kwere ị ga-ama garị Calabar people. Ihe a dị, ihe a dị. Egwu. Abụ m Bishop Dr. Charity Chigoziri Ikechukwu Obioma. By the grace of God, ọwụ m bụ Secretary General Afugiri Federated Union Women's Wing. Taa bụ our grand finale. Ndị Omi Afugiri na-eme grand finale ha for 2025 August meeting. And by the special grace of God, we want to appreciate God because He gave us a very clement weather. And it ended in praise. This regime, here our final August meeting, our final August meeting for this regime. This is the Reverend Barrister Megwara Mary Ahudia Nkemdirim, the President General of Ugiri Federated Union. You can see we are dancing our victory dance. This is our August meeting and it has come and this is the end. All the activities in our program, we have carried it out successfully. It yielded a huge success. We are thanking God that all the people we invited, they came. And all that we programmed to do, we did to the glory of the Almighty. This is the fourth year of this regime. And we are saying to God be all the glory, who has done these great and mighty things for us. All those we invited came. And as they are going, the Lord will lead them back to their various destinations. In the mighty name of Jesus. Gịnị bụ ihe daba?